Daalụ biko. Ahụrụ m na ọ gị na-atụ imeji ọma. Biko, ị nwere ike ịkọwara anyị ihe imeji awụ? Okay. Ihe ọwụwa ihe ọma dịka omenala Igbo si dị. Ihe ewe ihe jikọrọ Igbo niile ọnụ. Ihe ewe ihe ọma ka ọwụ. Ihe ọwụ bụ ihe Igbo ji eme ihe. Wụkwana ihe na-emere Igbo ihe. So ọwụ otu o si dị. Biko, anyị ga-ala ka ịmata aha gị na otu isi baa ma ọ mụta ntụ a ị na-atụ ma ọ bụ nka ma m ya na-akpa akwawo nka. Nka, oke. Biko, ala ihe bụ aha gị? Aha m bụ Chidebere Nwanda Egbu. Awụkwanụ m onye Abia steeti. Awụ m onye Isukwu Atọ nọ n'Abia steeti. Biko, ihe ndị ị na-eme ị mụrụ ya mụ ka ọwụ ihe akọrọ gị akụ bịa, maka echere m na ọbụdị onye ọbụla ga-enwe ikikere ime ụdịrị ihe a. Amụ omeme ya mụ. Ihe ewe natara chi. Enwe onye m gara na nke ga mụọ ya. O si na chi. Biko, ahụrụ m na mgbe ị na-eme ihe ọ na-esi ike. Olee osisi dị ihe a? Ihe ewe ọjị. Ọjị? Oke, osisi ọjị. Olee ihe o ji wụrụ na ọ bụ osisi ọjị? Maka ọ dị ka ọ na-esi ike n'aka, osisi ewu ha dị ude. Olee ihe o ji wụrụ osisi ọjị ka a ga-eji eme? Ihe o ji bụrụ osisi ọjị bụ na ile anya ọ nwoke ka ọ. Oke. Ihe ọ bụla eji arụ ihe nwoke na-awụ ọjị. Oke. A ga-eji ọjị eme ihe nwaanyị. Oke, a na-eji ọjị eme ihe nwaanyị dịka ka. Oke. Ihe o ji wụrụ ọjị. Oke, ihe o ji wụrụ ọjị. Enwe osisi ọdọ enwere ike iji eme ya na-awụ ha ọjị ka ọ maka ya wụrụ nwoke a ga-etu ebe ọjị nọ. Ihe eji eme nka awụghị naanị ọjị. O juru eju. Otu o si dị na otu mụnwa sikwere mata bụ na nke ọbụla ị ga-akpọ dị ya ozi ọ gara gị ozi, ọ dị mma iji mee nka. Bọta ọwụghị osisi niile na-azụ oku na nke a na-eme eme. Osisi juru eju eji eme nka. Ị chọrọ ịgwa anyị na-emecha ihe enwere ihe ọzọ a ga-eji ya eme, ya bụ ịdị ya ozi ya aga ike ga-anụ ya n'ime? Ọ bụ na ihe o ji bụrụ ihe jikọrọ Igbo ọnụnụ. Igbo a na-agba aka eje mba. Ihe awụ ihe Igbo ji biri. Ọ bụ ntọala Igbo. Ọ dịkwa ka ihe o ji n'aka wa ọfọ ka ọ nwee ihe ọzọ o ji efere na ihe dị ka ọfọ or something like that. Ihe o bụ n'aka ihe ewe ọfọ. Okay. Ka ewekwa na ọkụ. Okay. Ọkụ a na nzu na edo nwere ike ịnọ ya. Nzu na edo, nzu wụ ihe ọma na omenala Igbo. Okay. Nzu wụ ọṅụ. Edo wụkwa na udo. Okay. Daalụ. Ndewo. Biko, asị m ka ụwa ma ọ bụ ndị mmadụ mara gị dịka ị na-atụ nka. Biko, onye chọọ ka ịtọ imere ya ụdị ihe dị ọcha, akwa ị ga-eme? Ahụ na ihe m ji mewe n'ihe nene. Okay. Maka ana m achọpụta na ọtụtụ ndị dibịa na-ede ha ụdị ihe n'obi ha. Daalụ. Ndewo.
daalụ biko. Ahụrụ m na ọ gị na-atụ imeji ọma. Biko, ị nwere ike ịkọrọ anyị ihe imeji awụ? Okay. Ihe ọwụwụ ihe ọma dịka omenala Igbo si dị. Ihe ewe ihe jikọrọ Igbo niile ọnụ. Ihe ewe ihe ọma ka ọwụ. Ihe ọwụ bụ ihe Igbo ji eme ihe, wụkwana ihe na-emere Igbo ihe. So ọ bụ otu o si dị. Biko, anyị ga-ala ka ịmata aha gị na otu isi baa ma ọ mụta ntụ a ị na-atụ ma ọ bụ nka ma ya na-akpakwawo nka. Nka, oke. Biko, ala ihe bụ aha gị? Aha m bụ Chidebere. Chidebere Nwandegbu. Awụkwana m onye Abia steeti. Awụ m onye Isukwu Atọ nọ n'Abia steeti. Biko, ihe ndị na-eme emụrụ ya mụ ka ọwụ ihe akọrọ gị akụ bịa, maka echere m na ọwụdị onye ọbụla ga-enwe ikikere ime ụdịrị ihe a. Amụ omimi amụ ihe ewe natarachi. Enwe onye m gara na nke ga mụọ ya. O si na chi. Biko, ahụrụ m na mgbe ị na-eme ihe ọ na-esi ike. Olee osisi dị ihe a? Ihe ewe ọjị. Ọjị? Oke, osisi ọjị. Olee ihe o ji wụrụ na ọ bụ osisi ọjị? Maka ọ dị ka ọ na-esi ike n'aka, osisi ewu ha dị ụda. Olee ihe o ji wụrụ osisi ọjị ka a ga-eji ya eme? Ihe o ji bụrụ osisi ọjị bụ na ile anya ọ nwoke ka ọ. Oke. Ihe ọ bụla eji arụ ihe nwoke na-awụ ọjị. Oke. A ga-eji ọjị eme ihe nwaanyị. Oke, a na-eji ọjị eme ihe nwaanyị dịka ka. Oke. Ihe o ji wụrụ ọjị. Oke, ihe o ji wụrụ ọjị. Enwe osisi ọda nwere ike iji eme ya na-awụ ha ọjị ka ọ maka ya wụrụ nwoke a ga-etu ebe ọjị nọ. Ihe eji eme nka awụghị naanị ọjị. O juru eju. Otu o si dị na otu mụnwa sikwere mata bụ na nke ọbụla ị ga-akpọ dị ya ozi ọ gara gị ozi, ọ dị mma iji mee nka. Bọta ọwụghị osisi niile na-azụ oku na nke a na-eme eme. Osisi juru eju eji eme nka. Ị chọrọ ịgwa anyị na-emecha ihe enwere ihe ọzọ a ga-eji ya eme, ya bụ ịdị ya ozi ya aga ike ga-anụ ya n'ime? Ọ bụ na ihe o ji bụrụ ihe jikọrọ Igbo ọnụnụ. Igbo a na-agba aka eje mba. Ihe awụ ihe Igbo ji biri. Ọ bụ ntọala Igbo. Ọ dịkwa ka ihe o ji n'aka wa ọfọ ka ọ nwe ihe ọzọ o ji efere na ihe dị ka ọfọ or something like that. Ihe o bu n'aka ihe ewe ọfọ. Okay. Ka ewekwa n'ọkụ. Okay. Ọkụ a na nzu na edo nwere ike ịnọ ya. Nzu na edo, nzu wụ ihe ọma na omenala Igbo. Okay. Nzu wụ ọṅụ. Edo wụkwa n'udo. Okay. Daalụ. Ndewo. Biko, asị m ka ụwa ma ọ bụ ndị mmadụ mara gị dịka ị na-atụ nka. Biko, onye chọọ ka ịtọ imere ya ụdị ihe dị ọcha, akwa ị ga-eme? Ahụ ihe m ji mewe n'ihe nene. Oke. Maka ana m achọpụta na ọtụtụ ndị dibịa na-ede ha ụdị ihe n'obi ha. Daalụ. Ndewo.
nna m oge sorry sorry ị ga yipụ ya yipụ adakwala ọdọ nna